Amen. Gịnị ga-abụ ihe nketa gị nwanne m? Ọ bụ na ịmatara na ọkụ ahụ ga-adị na-eri ike ọ ga-erechapụ ndị mmehie n'ụbọchị ahụ, ndị niile na-ezu ori. Nwanne m, mara onwe gị taa. Gị onye okwu ụgha, mara onwe gị taa na ọkụ ala mmụọ dịara gị. Wee na-efe Chineke n'ihu abụọ, otu ụkwụ gị n'ụlọ nsọ nke Chineke, otu ụkwụ gị na be dibịa. Mata na ọkụ ala mmụọ na-echere gị. Hallelujah. Amen.